Kennedy l'ụmụ Igbo niile ụmụ Igbo na London, United Kingdom, ndị jere bute ike na America, ndị jezilu South Africa wee bulu ike. Kedụzi maka ndị jelu Senegal wee bulu ike wee nata obodo? Ụmụ Igbo na Kenya, ụmụ Igbo na Guinea Conakry, ụmụ Igbo na Sierra Leone ndị buru ike. Ekene dịrị ụmụ Igbo na Togo. Kedụzi maka ndị Jakarta Indonesia, ụmụ Igbo na Bamako Mali, ụmụ Igbo na Thailand, ụmụ Igbo na Cyprus, ụmụ Igbo niile ndị ji ego, unu bodogu na mba niile. Yes sir. Ụmụ Igbo n'ụwa niile nụ na bajelu butike nnenu. Ụmụ Igbo na baso na kalisia adesi ndị nwere Igbo gbongonu adeji malo ọsikweja na bisi ije oje wetenya kalisi na kalinu ezenu na bajelu butike nnenu. Yes. Ekene dị l'ụmụ Igbo niile nụ adịjelu mba dị iche iche nụ weluze wee bulu ike na fajelu wee bulu ike wee nata obodo na-eme ọgọ na-edozi obodo. Asị na-eje n'anya bụ isi ije oche wetanya akalisiri akalinu maka n'ime anyị na ya Chukwu Olisamu oche wete onye je n'ife n'elu na welibo ma wee natanu maka n'ebulu ogili mmanụ ọ na-esi isi inelu anya nụ na na-eli ife anyị na ya Chukwu Olisa ife anyị ga-eri akọ na anyị, ife anyị ga-eji lu na akọ na anyị, ife anyị ga-eji nụ nwaanyị akọ na anyị, ife anyị ga-eji gba moto akọ na anyị, ego anyị ga-eji mee investimenti nye akọ na anyị ma ncha, ego anyị ga-eji ime ọgụ Chukwu nye akọ na anyị ma ncha. Ụmụ Igbo na mba niile nụ eze na bajelu butike n'elu ike Pentikọst gọva n'elu ike jemo ike jalụ ike janụ nwanyị ike jem investiment ike jemo ọzikwa ike ji edozi obodo nnenu.
ya fulilo onye Igbo ijezenu na America maọbụ Europe ka ijelejenu maọbụzi Asia ka ijelejenu ebe ọ bụ na ijelu n'ụwa niile nụ ụmụ Igbo na-agba mbọ ma na-akpatakwu ego panel igwe ga-eli n'akafa jikarịsịa ọ bụrụ ịkpata ego nya bụ isi nụ ezi oyi n'eluigwe eli ụmụ Igbo na-aba na-eli eli maka na vajeli bute ike nnenu vajezilu mba niile nụ weluzie weburu ike wee nata wee na-eme wee na-edozi obodo na vajeli bute ike asị na vajeli bute ike nụ yes sir. Ka mbụziela ego m wee je kenezenu ụmụ Igbo jezulu Guinea wee je buru ike o wee bụrụ na akọnakịrị ebe afọ kavanọ wee kalịsịa yes ka nkenezenu udogunu chief alọzie nwa nga ga-akpụ akpata akụ eru ụlọ isi chie ndị Igbo na Guinea Conakry ogbuwere ụzọ 1 ndị egwu Igbo Highlife na Guinea Conakry CEO Kiro Ventures International Limited the Secretary General Nigeria Igbo Community in Guinea Conakry the Financial Secretary Nigeria Community in Guinea Conakry Palace Secretary Ohaneze ndị Igbo in Guinea Conakry Osimu kenele ole ya nụ Lolo Mrs. Mavina Chidimma Akpụ ezigbo onye ọgbọ hili Abia State Nigeria eje bute ike na Valencia Spain eje bute ike na Holland eje bute ike na Germany eje bute ike na Kenya eje bute ike na Cameroon eje bute ike na Sierra Leone eje bute ike na Ghana long live Chief Alozie Akpụ long live akpata akụrụ ụlọ long live isi eche ndị Igbo na Guinea Conakry ọkwa na Guinea ka ibizi ebi gaba n'iru na ụja dịrị ya nụ ka kenezie n'odogwu His Royal Highness Eze Dr. Kalu Tasio Ezigbo gburugburu one of Guinea Republic Ezudo one of Igbo land Ezigbo one of Obiaku Palace a palace of peace, wealth, truth and shelter. The CEO of Cotimus Group of Companies, dealers in textile fabrics in Nigeria, Grand Patron, Nigerian Community, Guinea Republic, Grand Patron, Nigeria Igbo Community, Guinea, Grand Patron, Nze Fans Club, Grand Patron, Abia Improvement Union, Guinea, Ambassador of Great Inashena, Otutu Enyi of Abriba Ancient Kingdom, Obiaku Palace member of Ohaneze Igbo n'ụzọ ije, Osim Keneli Elole Yanu, Lolo Mrs. Chinyere Kalu Tasio, the First Lady of Ụmụnwaanyị ndị Igbo na Guinea Republic, Agụnwaanyị 1 of Guinea Republic, Chinyere Ugo, Gifts for Less Privileged Generations, Guinea Republic, Eje Butike na London, Eje Butike na Germany, Eje Butike na Holland, Eje Butike na France, Eje Butike na China, Eje Butike na Dubai, Eje Butike na Togo, Eje Butike na Cotonou,
Long live His Royal Highness Eze Dr. Carlo Tassie. Long live Eze Igbo Gburugburu, one of Guinea Republic. Long live Eze Udo, one of Igbo land. Long live Eze Igbo of Obiaku Palace, a palace of peace, wealth, truth and shelter. Long live all cabinet members of Obiaku Palace. Ezigbo onye abịrịbịa in Abia steeti na ọ ga-adịle gị mma. Ọzịkwa Guinea Republic ka ibizi ebe. Daalụ na-edoso eze ọmụgọ. Abụla ego m ke n'odogo onye ọ ga-adịle mma. Eze ọmụgọ n'osobili. Nze Lucky Imo David Onwo Yoko na Guinea, CEO of Lucky Investment Nigeria Limited. Akanato assorted ceramic style dị mma. Ezigbo onye obi ngwa local government in Abia State, Nigeria. A member Nigerian Igbo Community, Guinea, Conakry. A member in the Fans Club, Guinea, Conakry. A member Obiaku Palace, Ohaneze Igbo, Guinea, Conakry. A member Abia Improvement Union, Guinea, Conakry. Osim Kenezeli Loliano, Lolo Mrs. Adez Imo. Osim Keneli Ezibonwe of Ronaya, Miss Favor Imo. Omukenezibwe Miss Precious Imo. Kankenezibwe Miss Adama Progress Imo. Eje butike na Saudi Arabia. Eje butike na Kuwait. Eje butike na Guinea. Ọzịkwa Guinea ka ibizi ebi. Eze ọmụgọ gaba n'iru n'iru so. Abụla ego m ke n'odogunu Onyoma Chief Kenneth I. Ude Ike ọha ndị Igbo na Guinea Conakry. CEO Inemes SA Global. Able Chairman Abia Improvement Union, Guinea Conakry. The Financial Secretary of Obiaku Palace, Ohaneze Igbo, Guinea Conakry Council. A member of Nigeria Igbo Community, Guinea. Business Connections Worldwide. Asimu Keneze Lulon Ezewai Lolo Mrs. Maureen Ude Nwanyi Mobidia Ezigbo Nyamreba Abia State, Nigeria. Eje butike na Togo. Eje butike na Germany. Eje butike na Cote d'Ivoire. Eje butike na Gambia. Eje butike na South Korea. Eje butike na Guinea Conakry. Ọzịkwa Guinea kunu bizebi. Eze ọmụgọ gaba n'iru na-edoso. Kankeneze n'udogunu Nzeja Daniel Mwole Omunna Nwezuaku 1 na Omuma Imo State, Nigeria. Ojimote Mogoda Guinea Conakry. CEO of Ja Investment West Africa Limited. Akanatu India Jewelries and Cosmetics. Akanatu Atlas Assorted Wines. CEO Ja Beach Bar and Restaurant. Chairman Obiaku Palace, Ohaneze Igbo Guinea Council. Patron and founder the Fans Club, Guinea. President of Takila Football Club, Guinea. Osimu Keneze Lolea Lolo Mrs. Wole Jennifer Ogoshuku. Ezinne David Mimi and Goswill Oyiridia Odozi Akudalolo
ọzikwa ọmụma Imo steeti Nigeria ebe afụkunu sizi ebe ụwa wee bụrụ na gịnị ka unu bizi ebi dalụnụ n'unu dụzọ ka mbụlegwu kenezọmọgụ degunu nze Chinwike Ezebe m aka ekpuchi ọnwa 1 na Guinea Conakry CEO Lomio Cosmetics Guinea Conakry ọkwa gị bụzi Financial Secretary nze Fans Club Guinea Conakry gị bụ Elder and Treasurer of Igbo Community Guinea Conakry the Treasurer of Ọhaneze ndị Igbo na Guinea ọsịmụke na ezigbo ụlọ ya nụ Lolo Mrs. Chinenye Ezebe m ezigbo onye na nka Inorumba North Local Government Anambra State akachi eze nke izizi wan na Guinea Conakry eze ọmụgọnido so abụlego nwoke n'odogwu n'oso fili ọmọgọ Mr. Kisiri Ebue Ikemba Nnobi CEO Markets International Guinea Conakry the President General Nigeria Igbo Community Guinea Conakry the former President General Anambra Progressive Union Guinea Conakry the Executive Member of Anambra Progressive Union Guinea Conakry the Executive Member Autopass Guinea Conakry a member of Obiaku Palace Ọhaneze ndị Igbo Guinea ọsịmụkenele ọlụ ya Lolo Mrs. Uche Ebue Metron Igbo Women Association Guinea ezigbo onye Anambra steeti n'ọdụ sọ eze nwaanyị gaba n'ihu eje bute ike na Sierra Leone eje bute ike na Liberia eje bute ike na Guinea Conakry ọsịkwa Guinea kunu na lobili dalụnụ ndị ọma ụmụ Igbo na Guinea eze na bajelu bute ike n'unenu ụmụ Igbo n'ụwa niile nụ ndị eji malụ obodo dalụ ndị Chukwu gọziri agọzi onenu na bajelu bute ike onye ọma bịa welu ugo yi ọ bụ onye nze Edmond Nzom nwata kwọcha aka 1 na Guinea Conakry CEO Edmond General Merchandise Guinea Conakry the Treasurer of Nze Fans Club Guinea Conakry a member of Igbo Community Guinea Conakry ọsịmụkenele ọlụ ya Lolo Mrs. Amarachukwu Nzom ọ bụ obi di ya Mama Chikaima Nzom ezigbo onye ọzọ bụrụ in Anambra State Nigeria Guinea base n'ọdụ sọ n'ezie n'odogwu asị n'odogwu adịrị ọnụ mgbasa m lodogwu ka m libi ya n'elu ụwa m Chief osi Canada Ogbuefi Nnanyelugo a na-egbu achara na-ekwu na Guinea Conakry CEO Canada Fashion Guinea Conakry Cabinet Member of Obiaku Palace Ọhaneze ndị Igbo Guinea Council the former Treasurer Faithful Brothers Association Guinea Conakry Chairman Ijele Group of Companies Toronto, Canada a member of Izunna Age Grade of Ogbeke Obibi Ezenna Owerri North Local Government Area Imo State, Nigeria a member of Igbo Community Guinea Conakry a member of Igbo Progressive Union Guinea Conakry ọsịmụkeneze n'ụlọ ọlụ ya nụ Lolo Mrs. Chimamanda nke Iwu Osinachi the
manager of NK Canada Fashion Trade Fair Lagos Nigeria. Ezigbo onye Imo State Nigeria. Eje butike na Las Palmas, eje butike na Spain, eje butike na Toronto Canada, eje butike na Guinea. Ndị Guinea bezi n'ụlọ so osim keneria Chisomago Sinachi anya mabia welugo yi omongo chief Chuks Kalo Agụmba ndị Igbo 1 na Guinea Conakry. Agụmba ndị Igbo 1 n'isi ugbo Hafia CEO CK Best African Design Papa Jimae Osim Keneli Lole ya Lolo Mrs. Christian Konate Lola Agụmba ndị Igbo 1 na Guinea Conakry. Osim Keneli ezigbo nwe ọfụlụ n'anya Prince Joseph Kalo Mukeneli ezigbo nwe ọfụlụ n'anya nụ Princess Onyinyechi Kalo Osim Kenekuzie Princess Ngozi Kalo ụmụ ejima Agụmba ndị Igbo na Guinea Conakry. Ezigbo onye isi ugwu Ahafia Igbo land eje butike worldwide. Ọsịkwa gịnị ka unu bizi ebe eze ọmọgọ gaba n'ilu na ọgadịrị mma onye ọma n'idu sonu ọbụ onye Mr. Ozo Collins ụwa bụ nwa importer and exporter, dealers in all kinds of cosmetics in Guinea Conakry, West Africa. One of the founders of Duru Fans Club, Guinea Conakry. A member of Imo Progressive Union, Guinea Conakry. Osim Kenel Loliano. Lola Mrs. Peace C. Ozo. Wanyi Mobi Dia. Ezigbo onye isi ala mba anọ in Imo State Nigeria. Eje butike na China, eje butike na Morocco, eje butike na Monrovia. Ọzịkwa gịnị ka ibizi ebi ebe afọ ka ị na-achọ aka ya onye ọma gaba n'iru na ọ ga-adịla ya mma. Yes, kabulegu m wee jebenu ka nke n'ezie n'odogwu azọmọgwụ Chief Collins Okorafọ Omenife 1 na Guinea Conakry. CEO Daniel Mark Boutiques Igwe Lambayi Conakry. The founder of New Vision International Club, a member of Nigeria Igbo Community Guinea, a member of Igbo Progressive Union Guinea. Osimu Kenezeli Oyoleyano Lola Mrs. Mary Kumba Collins Okorafọ Odozi Akwe ezigbo nyongo ọkpala in Imo State Nigeria. Eje butike na Senegal, eje butike na Gambia, eje butike na Bamako Mali, eje butike na Cotonou, eje butike na Morocco, eje butike na South Korea, eje butike na Turkey, eje butike na Guinea base n'ụlọ so kambulego mu keno nyomanu no sofili nyomana mekene yi kalisia Nzamatu Ogbonna Uwa Munwa Mazi CEO of MOO West Africa Limited. Ako sadi mananya nedo so Ako mwebe
aka na-emebe assorted glasses, the vice chairman of the fans club Guinea Conakry, a member of Nigeria Igbo community Guinea, a member and treasurer of Imo Progressive Union Guinea. Asimu kenezali ezigbo lọlọ ya nụ lọlọ Mrs. Juliet Akumdazie Matthew, ezigbo onye mba nọ Imo State Nigeria, eje bute ike na Guinea. Guinea bezin unu n'ụzọ galụnụ na ọgadịlụnụ mma ụmụ Igbo na Guinea nụ n'anya akaliga egwu adị Chukwu gọziri agọzinụ fajezilu butike na Guinea ọ bụzelu na Conakry nụ n'eze na bajelu butike nenu Conakry kava na lubili nụ adezomogo na Guinea danlụnụ ndị ọma ndị ọma ezenu ndị ọga adịghị mmanụ ojide onye mmadụ nkọgeli akọnye chacha na bajelu butike nenu